Igbo ndị ọma na-ekili anyị, Igbo ndị mụrụ abụ nwa afọ Igbo Ada dị ọra mma, Nwaada Precious Ọkụchukwu Okafọ. Nyanwa bụ afa m. Ọmụnwa na-ewetala unu ndị ama ama n'oge Igbo Amaka. Anyị eburukwa bata n'ụdị egwuregwu dị iche. Ọ bụrụ na agasịa ndị ejije, ọ bụrụ ndị na-eti egwu. Nwa amadi anyị na-akparịta nkata tata bụ Maazị Obiora. Amakwa m Obiora bụ ezigbo ahịa, mana Obiora na-atọba m ụtọ ịkpọ n'ọnụ. Mana ama m na maka na akpọrọ OBIWON ọ dịkwazie ka mana akpọ m Obiora fụ, mana ọ bụ na anyị kenebezie ya anyị amalife bụ ezigbo tafia, maka na ụfọdụ bụ ndị na-ekili ya ndị ife ya na-amasị ga na-asị kedu ezigbo tafa nwa amadi nwa afọ Igbo anyị nwa anyị fụrụ n'anya ọfụma. Anyị na-akparịta nkata otu Igbo ga-esi wee gaa n'iru na otu asụsụ Igbo ga-esi wee ghara efu. Ọ bụrụ na ị pụtara ugbu afọ m na-egbu onyonyo gị, achọrọ m ka ị bụrụ oche nọrọ ala, n'ihi na nkata anyị ga-akpa bụ ihe gbasatara gị, gbasata ezinụlọ gị, gbasatakwa mụnwa, gbasara nwa afọ ọbụla bụ onye Igbo nọ na mba ụwa niile gbaa gburugburu. Ọ ga-adịrị gị na mma ka anyị na-akparịta nkata. Igbo Amaka, ndị eji eje mba. Igbo ndị ọma na-ekili unu ndị ama ama dịka m, nke Precious Ọkụchukwu Okafọ na-ewetele unu n'oge Igbo Amaka. Aka m bụrịkwa Uchenna obodo. Igbo Amaka, ndị eji eje mba. Ka anyị kelee nwa amadi anyị na-akpa nkata. Nwa amadi kene ndị Igbo na-ekiri ike ugbu a. Daalụ Igbo bụ Igbo ekene m ụlọ. Kedu ezigbo afa gị? Ezigbo afa m bụ Obiora Nwokolobia Agụ. Mana ihe jiri malụ m n'iti egwu bụ Obiora OBIWON. Ifugo na anya bụ Nwokolobia Agụ bụ okwu ntabile. Kedu ka OBIWON? One, kedu o mean? Ya bụ ofu, the one ọ bụ ofu ka ọ bụ? Mana anyị na-etonite na-ekili onyonyo, anyị na-afụ ndị dịgasị ụdị dị iche iche na afa dị iche iche. Mana mgbe m na-etonite, afa anwa OBIWON bụ ofu afa, ofu onye nọ n'ime ihe nkili na-aza na-emegasị ihe dị iche iche, na-emegasị ihe dị egwu. Ụfọdụ ụmụnne nna m bido kpọba m OBIWON a. So mgbe na-etonite na-eti egwu si na ọ ga-adịkwa mma iji zaba afa, so na-azazi Obiora OBIWON okeseme. Daalụ rinne. Kedu ka ntonite gị si wee dị? One ka ndị na-abụ unu? Anyị dị ịnọ, ụmụ nwoke abụọ na ụmụ nwaanyị abụọ. Mwa bụ nke ịtọ. Unu afụgonu na mụ na ya bụ Nwokolobia Agụ nke obele ka mụ na ya tukwu. Onye ọbụla na-anụ maka ukwe na abụ na-atọ ụtọ dị iche. Ịmanụ onye anyị na-etukwu ebe anụwa mpaghara akụkụ ya na agbụrụ ya ka anyị na-anọ tata, anyị na-akparịta nkata. Nke a bụ Nwokolobia Agụ nke obere. Ọ bụkwa nke a nke ezigbo ya. Nke a nke dị omimi, ọkpụkpụ ya na anụ arụ ya ka anyị na-anọta. Kedu maka papa ya? Arụbịa ekene dị Chineke. Ọ ka na-agụkwa abụ? Ọ ga na-agụ n'abụ na-etonu Chineke, mana ọ bụghịzi nke ịpụta na ọha mmadụ gụọ abụ. Ebe ọ nọzi kịta, ọ nọzi n'inye ndụmọdụ na-enyelụ ndị na-etonite aka. Ị ga-agwa anyị mpaghara ebe isi na ala Igbo Nigeria? Abụ m onye na-achị na Udi local gọọmenti nke dị n'Enugu steeti. Daalụ. Ebe ka ị nọtọ? Eto m n'ime Enugu ka nọ n'ime siti Enugu.
nke a na-akpọ n'oyibo Coal City. Ke ka agụmakwụkwọ gị si dị? Aga m akwụkwọ na College of Immaculate Conception ebe a ka m galụ secondary school CIC. Mahadum bụ na University of Nigeria Nsụka ka a na-akpọ UNN. CIC. Gịnị mere? Ịma na mgbe ahụ anyị niile na-Enugu mgbe ahụ sị CIC abịa kpọ CIC na CIC sikwa n'ike mgbe ahụ. Ama na mgbe gị nwa gụrụ abọzi mgbe maka ụmụaka afọ fasili ike otu o si na-adị. Achọrọ m ka igwe anyị ka isi wee bido igụrụ iti egwu n'akwụkwọ. Agụrụkwa m ya n'akwụkwọ. Ka anyị na-etonite anyị na-anụ ụdịrị egwu dị iche iche ma nke a na-akpọ kịta n'oyibo hip hop mgbe anyị na-etonite ya bụ awantilo. Echekwa m na awantilo bụ nke a na-akpọ disco. Amara m ka Igbo enwego okwu for hip hop. Awantilo bụkwa ọha ncha. Maka mgbe anyị na-etonite mgbe anyị na-etonite ihe kacha na-ewu mgbe anwa bụ awantilo anyị na-akpọ afịa, mana awantilo bụ disco. Mana na agbụrụ anyị kịta enwezili ihe a na-akpọ hip hop. Amara m ka nke ọ na-etonite na-ewepụ ya a na-akpọzi afa dị iche. Ọ dịrị ndị dị ka gị na ndị Igbo iji si nekwa ha bụzi afa a ga na-akpọ ya kịta. Mana ka o si wee na-adị n'Enugu anwa ụdịrị ndị na-etigasị egwu dị iche iche na otu dị iche iche, ndị otu m anyị ncha na-agbakọta na-etikọli egwu na-agakwa akwụkwọ. Mana ibido tibe egwu otu a ọ na-adị na-esikwa ike maka nne na nna gị fa ịghọta. Mana ha duru m ezigbo ndụmọdụ, ọkachasị nne m sị m na ihe ọbụla m chọrọ ime na m nwekwara ike ime ọ ga-akwado m, mana ọ dị mkpa na m gachara akwụkwọ gazuo ya ọfụma tupu m wee bido ihe ọbụla ọzọ nchime na ndụ. Ekene m Chineke na ngel nke ntị maka na onye kala aka n'ihe niile na-eme na ndụ m kịta. Wee gachazi akwụkwọ na mahadum wee bịazie na Lagos eme ha na ndị oyibo na-akpọ youth corps or youth service n'afọ 2002. Kekesi asụ 2002 ya bụ 2022. Nwayọ wee bidosi afọ, mana ka a bịalụ Lagos bidoro ka o nwere onye nkwado, onye si ka ọkpọnite m n'ihe a na-eme. Wee bidogodinu wee nwetagodo ọrụ wee jebe wee bido ọrụ n'ụlọ akụ. N'ụlọ ọba ego ụlọ akụ ka ọ bụ na-ekpọrọ ya. Alụrụ m ebe anwa ahọ ịtọ. Mana mgbe m na-alụ n'ebe a ka m bido ego na-enweta ọnwa ọbụla na-ewepụta na-abanye na-etipụta egwu na-emepụta ihe gbasara egwu. Ka o luru wee bupụta egwu efere nke izizi. Ka o si na-adị ofu egwu n'ime ebe anwa nke akpọ onyinye, nke a bụ nke izizi. Onyinye mba ọ bụrụ obi mụọ mara m ka emigo nke anwa. Wee bupụta nke akpọrọ onyinye, nke anwa bụ nke izizi melụ ejikwa ya malụ n'ahọ 2006 ya bụ 2006. Ka emesizi nke a ka m na-akwadobe efere egwu nke ịbụọ, ka m bido na-akwadobe na-enekwa anya na ebe nnọ na ụdịrị ihe na-emegasị n'ebe m na-alụ ọrụ n'ihe niile. Ya bụ mgbe Chineke kpọrọ m oku si m na egwu a na-agụ n'ihe niile na m nwekwana ike iji ya wee fịa. Wee bidozie ebe a wee gụbazie nke a na-akpọ gospel, ya bụ abụ Chineke, abụ iji too Chineke otuto. Tupu maka ịma na anyị ọnụ gị na-atọ m ụtọ iche, ị ga-agụgodere anyị ụnyaahụ
ama m na ị ga-agụrụ anyị mma nkwụkwọ ụgwọ ma mma nkwụ ịmara mgbe nwaghachi ịfụ gasị da ya agbata tiketi ewe bịa mana nkịta mụ na ituku na-egi na m ị agụrụ anyị onyinye a ihe dị na onyinye anwa bụ egwu nwata nwoke na-abụrụ maka anyị na-etonite na-abụrụ ada nwaanyị melia ihe dị iche iche ghọtago ihe okwu Igbo dị na ya sọsọ onyinye anwa bụ okwu Igbo dị na ya ndị ọzọ bụ okwu Igbo maka ụfọdụ anyị echetakwa n'oge ka anyị kwadosiri ekpuruzi okpu ndị Igbo ụfọdụ ndị na-afọ nkịta anyị echetaghị mana ịgụọla anyị egwu afọ pasị okwu ọnyanwa o eziokwu oke egwu anwa otu o si wee na-aga mgbe anwa bụ onyinye you came and stole my heart away onye ọbụla mara egwu anwa gee ntị kịta ọ ga-ama egwu na-ekwu maka ya obi m ka emesizi ọ na-egwu efere nke abụọ ka anyị gozie obi m obi m ụsọ m obi m be ibe m nwanyị ọma nwoke ọma ọmalịcha nwa ọ ka esi wee na-aga ọ dịzị nka nlarụbụla nnọọ alarụkwa n'ụla ọ dịzị ka nlarụbụla ka ị na-agụ na-abịa egwu ọ dị mma daalụrị nne ya bụ na egwu niile na-agụzi kịta bụzi egwu eji eto Chineke egwu ịhụnanya dịkwa na ya mana ọ dịrọzi ka ọ dị na mbụ na gwa ndị mmadụ na-abụ abụ ịhụnanya kịta abụ na-abụzi bụ site na mmekọrịta mụ na Kraịst site na otu mụ na ya si ejezi ije kịta onwe ihe dị iche na mmadụ na-agụ site na anụ arụ na mmadụ na-agụ site na otu ya na Jizọs Kraịst si emekọ so otu a ka ọ dị kịta mana egwu niile na-agụ itinyekọta ha ncha niile ọnụ ị ga-asị na ihe dị iche dị maka na many of them sorry to ọ dị ka m ga-asụ ya otu a ọtụtụ n'ime ha daalụsọ ọtụtụ n'ime ha bụzi abụ iji too Chineke dịka ọ nwekwa nke nwere Igbo ya nke a na-agụ anyị ekene gị anyị ekene gị ana m ekene gị ana m ekene gị dadị ebubere ike onye ọbụla nwere efere egwu ọ ga-anụ gị egwu anwa ọ dị mma Igbo ndị ọma na-ekili anyị ife anyị na-anọ tata bụ ọba egwu enwere ebe a na-akpọ ọba ji nwee nke a na-akpọ ọba ego onye anyị na-anọ bụ ọba egwu amụnyere ya n'egwu amụọ ya ọ na-anụ abụ ife a na-abụ ọ bụrụ enwe nke a na-akpọ ukwe nwee nke a na-akpọ abụ nna ya bụ ndị abịa n'Enugu abịa na Naịjirịa niile gba gburugburu n'ụwa niile gba gburugburu onweghị onye Igbo na-ama ha ọnwa okorobịa agụ eto m amụọ m na-etolite ntoto otu a na-anụ afịa na nwere ebe ọ bụ na oje odu ndị ukwe maọbụ ndị abụga ha agaghị eburu iko ahụ ọ bụ nọ ihe na-agala asọmpi ọbụla ọ ga-ebu ọ bụ ha nọ n'ojele ebe ahụ ndị ọbụla odujebi ihe ga-edu ọnwụ nwoke ka anyị na ya na-akparịta nkata kịta ụnụ fụrụ onu na mara na ọ bụrụ onu akụrụ mmiri nọọ nke dị n'ime anyị ga-eje kiritu ofu n'ime egwu efere egwu ndị ọkụpụtagoro anyị kiritu ya anyị na-esitekwa anyị na-akara kparịta nkata aka mbụ nwanne ụlọ nwaanyị nwaada Precious Ọkụchukwu Okafọ nke na-ewetara ụnụ ndị ama ama n'oge Igbo Amaka ọ bụrụ na ị na-ekiri m ugbe ma anya gị dị n'ebe o kwesịrị ịdị maka na ada asị onye na-eme ihe ọma ya wepụ aka n'ihe ojii ọ ga-adịrị gị na mma supposed to be. Look into your eyes, girl, and what I see is you loving me, and I'm loving you. As long as I breathe, that's how we should be. Hey, what more? Some more. What more? Baby, more. When you're mine,
my life, praying from my heart. 'Cause you were my heart. Hey. Listen, it's M.I. Girl, let me write you a story. You and I going from the guts to glory. Yeah. Getting married at top of 40 story. Me and my girl, me and me, Amori. I used to talk bad and derogatory. Then you're mature and sure and calm demeanor. You took the simple dude and made him cleaner. It's like you turned a skateboard to a beamer. Some more, baby, more. When you're mine, Walk on my Omalichangwa. I found a wife, found a friend, found a sister all in one. People, boy, ill bliss. Be more the remix. Thank God I found you. Got a lot of men all trying to wife you. Yes, I could build my life around you. Stand behind you, may I remind you. What? As I see you soon, the love I did see in your eye, girl. When I look harder, I see my daughter in your eye, girl. Make we do now, make it take you walking down the aisle, girl. 'Cause even my God's gift, they making me shine, girl. So let's make it official. We see faster, that we seems and going faster, but faster. Soon another man will go come they shop up. That's my life's another chapter. Girl, I'm doing it right this time, so be a proper. Girl, you got me flowing like a rapper. Till you let my papa, I the go, baby. baby, more. When you're mine, Walk on my Omalichangwa. Be more the remix. hope more, Easy boy, hope more, any mama. love more. Boy, and Horonaya said I'm gonna love you forever, ever, ever. Cha Igbo kwenu mụanụ zụanụ rienụ mụanụ nkịta sị ka atụpụrụ ya ọkpụkpụ n'iro ma hapụrụ ya ọgụ ya na ndị mmụọ Igbo wee kwue na ọ na-abụ ekwekọa amagba Igbo amaka ama na ụbọchị eke ndị abụghị ya na ha agaghị azụ nke mmụọ nke eji eme nke eji eme nke isi aka ji wee nwere ịkpọsị ọka Igbo na-asụ n'olu ma akwa ụkwara ọ bụrụ ofu ọ bụ ya ka ejiri si na ọ na-aba anyụkọ mmamịrị ọnụ ọgbọ ụfụfụ ebe nwata na-ebe akwa na-arụ aka ọ bụ na nne ya nọ ya nna ya nọ ya n'ezie Igbo ebeela akwa maka na asụsụ Igbo na omenala Igbo bụzi ihe na-achọ ife efu ọ bụ ya kpatara anyị ji ewetara ụnụ Igbo amaka ndị eji eje mba. anyị na nwa okorobịa ahụ ka nọrịtakwa anyị na-akparịtakwa nkata otu Igbo ga-esi gaa n'iru na ka o si wee nọrọ ebe ọ nọ tata. Ihe ọzọ m chọrọ ịjụ gị bụ anyị ma na amụ nwegogo ọzọ o nwere mgbe m hụrụ afọrọ m gị n'ihe onyonyo asị ịlụọla nwaanyị gwana ndị na-ekiri anyị ma ịlụọla nwaanyị n'eziokwu maka ịma na-aka akụkụ ụfọdụ na-asị n'eziokwu ụfọdụ asị na ọ bụrụ eziokwu mana ndị ihe gị na-amasị ga-achị mma ka ha si n'ọnụ gị nụrụ ma eziokwu na ịlụọla nwaanyị. Eziokwu ka ọ bụ anụrụ m nwaada a na-akpọ Nkechi n'afọ 2011 Chukwu na wee mee ebele na afọ na-esote ya wee nye anyị nwaada na-akpọ Mmesoma Chukwu ọ dị ọnwa 9 kịta. Chukwu daalụ unu fụ n'ọnụ na nwaanyị mụtara nwa ya bụ na ọ bụ na anya gị dị narị ọ bụ na anya gị dị narị ọ ka dịkwa mma maka na isobi ya isote ife ị ga-esota Jizọs Kraịst maka na Chineke nna nwunwe gị ọzọ ọ na-agụziri Chukwu egwu pụrụ iche ifere na onu abụrụ onu eji eme ọ bụrụ onu eji egwuri egwu amagbu m na mgbe iziziri ọ pụtara na ọ ya bụ nwa ọ ya bụ Chineke na ọ n'eluigwe ọ na-agụ egwu obi aṅụrị ya na-akpị ya maka na okego ya li na mbụ na ọ ga-abụ onye ga-efe ya bụrụ onye ga-esozi ya. Anyị na-ekele Chukwu ka onu ga-abụ onu eji enye ndị eluigwe ife na-atọ ụtọ
maka na a sị na chukwu adịghị ji ọdeli ede mana isieri ya bụ dị ezigbo ụtọ dịka otu onuge dị kịta ọ ga-abụ na-egezi ọdị m ka nnaba mana isi na m nọ n'ụlọ ọrụ ị gaghị agụzi egwu ọzọ ebe a kịta ka anyị na-akpa nkata ka hapụ ịlarụ ụla so ihe anyị nọ na ya taa bụ ya anyị ji kpọọ gị okwu a maka na a sị na anyị amara ebe isi mara aha gị anyị ekiritugo efere ofu n'ime ọrụ aka gị mara na Igbo onye ụwa niile ma na onye ihe gị na-amasị ọhaneze ndị Igbo kịta eburu n'amụma na ndị ọcha buru n'amụma ka ha bịara obodo a wee fụ na afọ 25 na-abịanụ n'asụsụ Igbo ga-abụ ihe furu efu n'ihi na ndị Igbo ga-abụzi onye ejuru ọsị gị na ya bụ onye Igbo na ya bụ Igbo ụfọdụ ka ọ ya abịa ịjụ ọfa sị gị na-ada asụ Igbo ebe a nụwa na fa chọrọ ka ndị a ka obi gbaa ha njọ n'ebe ha nọ abịa sị na ha na-asụ nnọọ ebezi n'ihe anụwa ka ọ bịa dịka idiotik biko kọwatụrụ anyị ihe gị nwa ghọtara n'ime mmadụ isi mmadụ ibi ebe onye Igbo na ọ dị igbotik. Okay, mụ na gị nọ ebe a kịta anyị ga-ebudogodi ijili aka anyị wee kwuo n'ihe niile anyị na-eme si na amụma na ọ gaghị agabiga ise ebe aka ga-ebidogodi ọ dị maka amụma ọbụla ebu a ga-ebugharị ya n'aha Jizọs. ị na-ekwukwa amụma nwa na-ekwukwa amụma nwa tupu ị mara ya na-eme ole mana ịnụ nara amụma ọbụla na-adabaghị oge ọbụla ị nụrụ ya iwere ọnụ gị kwusaa ya si na ọ gaghị agabiga. Ịma na ndị oyibo bụ ihe bido kpọba anyị Igbo ọha nwa ndị oyibo ndị ọcha bụ ihe bido kpọba anyị Igbo. Anyị nwakwanụ otu anyị si na-enayalị ndị ọcha anya ọbịa dị anyị ka Igbo anwa bụ ihe kwesịrị ka ọ ga-abụ ịkpọ bụrụ na ịbụzi onye ọcha onye etopụta mana ihe mere ha bido ihe kpata ha bido wee na-akpa anyị Igbo bụ maka na ihe dị n'asụsụ mkpịsị Igbo gbe Igbo ọ dịkwe ha ikwupụta maka ọ dịrọ n'asụsụ ha ọnya nwa kpata ha bido mana ọ bụrụ ọ dịzila anyị nwa iji wee sị na ihe a na-akpọ ndị Igbo bụ ndị Igbo na ọ bụrụ Igbo ana ọ bụrụ n'ebe ọ kacha dị mfe bụ na ọ bụrụ ụmụ Igbo niile ma ihe a ụfọdụ ụmụ Igbo si nọ Igbo ụfọdụ si na ndị na ihe a na-akpọ ndị Igbo bụ Igbo na ihe a na-akpọ dị asụsụ bụ Igbo mana ọ bụghị otu a anyị bụ ndị Igbo asụsụ bụ asụsụ ndị Igbo. Ọzọkwa ineze anya n'oge kịta efu na ị ga-afụ ụmụ Igbo na-abụ egego m ntị ndị ọzọ bịa na ebe a na-ekwukwa na ige ntị na ịgafe ụmụ Igbo na-abụ ka ha na-asụ Igbo mana nna chezi ịgwazi gị na ọ gafego dị nke anwa ị ga na-afụzi ụmụ Igbo na-abụ na-asụ asụsụ Naịjirịa ọzọ. Ụbọchị m fụrụ nke a sị mgbe m ka na-alụ n'ụlọ ọrụ m na-ara nwa m ngwa gị pụta mfụ mmadụ na-abụ ha na-asụ asụsụ ndị ala n'anya sị mana afa gị bụ Chinedu afa gị bụ Ada kedu anụnụ na-asụla onwe unu ịghọtago ọ bụkwa na asụsụ ndị ọzọ adịrọ mma mana ihe ndị Igbo kwesịrị ịghọta ana onye ọbụla kwesịrị ịghọta bụ Chineke kele gị zibata gị n'ụwa ọ bụ na ọ chọọ karịa ime gị bụ onye Japan ọ ma ihe o ji mee gị bụrụ onye Igbo nye gị asụsụ Igbo nye gị ọdịnala na ihe niile jiri mara ndị Igbo niile na-egosikwa aka ọrụ ya dị iche iche maka na enwere asụsụ dị iche iche nwee ọdịnala ndị mmadụ dị iche iche ịghọta na-egosi na nyanwa bụ Chineke n'ihe ọ na-eme n'ike erika afọrọzi m ka ndị Igbo ga-esi wee hapụzie asụsụ ha ịpụtazie na be ndị Igbo
ụmụaka amasụnwa Igbo mana ha ga-asụnwa asụsụ ọzọ mana ọ bụrụ ọsọsọ Igbo ka ha na-asụ ha ga-asụnwa asụsụ obodo ndị ọzọ ọ dịrọ mma anyị ncha niile n'idi anyị kwesị itikọta aka ọnụ gbakọta aka ọnụ wee mali ha ga-eme ka asụsụ Igbo dịrịkwa. Daalụrị nne, achọrọ m ịjụgo ofu ajụjụ. Ama m na ịbụ ụkọchukwu na ị ga-asịrị ọnụ masị. Nwatakịrị a amụ. Ọ gị mere m ụkọchukwu. Ụkọchukwu gị ga-ị na-afe eje ife a. Ọ bụ na fa kpọrọzi gị chie gị na kpọọ m ụkọchukwu nke m nwochie gị. O nwere ihe ọ bụ ebe irugo kịta ịkwesịghị ịbụrụ ụkọchukwu mana otu osi na dị ka anyị pụtagodi na nke nwa amụ na be gị kịta bụ ada gị nwaanyị ị na-asụkwala Igbo maka na ọ na mbido otu a ka o si ebido maka ada nwaanyị ọ nwekwa ihe gwara ya n'Igbo ọdanụ. Ana m agwa nwunye m ana m agwa oge ọbụla si ya nwa ga-asụlili Igbo mụa ana m asụli ya Igbo sịasụkwa gị na-asụli oyibo ma asụli oyibo ma asụli Igbo otu ahụ si wee nwee ike na-asụtụ Igbo asụrụkwa m na nkacha asụ Igbo karịa onye ọbụla mana ebe ọbụla mmadụ si ikwesịrị ịkpa nkata n'Igbo si ya nwa ga-akpalili nkata n'Igbo mana ọ ga-asụ oyibo so anyị na-agba mbọ ma ebe ọ ga-aga ụlọ akwụkwọ ana m enekwa anya ka m malụ ka m ga-achọpụta ebe a na-akụzi Igbo ana ọ fịara arụ n'obodo a na Lagos ifu ụlọ akwụkwọ ebe a na-akụzi mana enwetago m ana m anụ na-enwe ana m agwa ndị nne na nna nọ ebe a ị na-ezipụ ụmụaka gị na-eziga ha n'ụlọ akwụkwọ ị kwesịrị ịgba mbọ fụ na ha gara ụlọ akwụkwọ ebe a ga na-akụziri ha Igbo ọbụgodị na ada asụ Igbo n'ụlọ ha ga ụlọ akwụkwọ ha mụta ka esi asụ Igbo. Daalụ. Maazị anyị na-akparịta nkata bụ onye unu ji Obiora OBIWON wee malụ onye nwatiri egwu ahụ atọkakwana m obi m hapụ ya dịba na ọ dị mma mụnwa na-agụkwa egwu na ana m agụrọ nke obi m amakwọ nke esi agụ ọfụma mana mgbe ọbụla m fụrụ ya n'Igbo onyonyo ife ya na-amasị m rinne onye ka mụ na-akpa nkata ka Igbo ga-esi wee gaa n'iru ka Igbo ga-esi wee dị mma nwafọ Igbo ọbụla na-ekiri m anyị ga-eje kiri tupu ofu n'ime efere egwu ndị o tipụtagoro anyị kiritu ya anyị lachitakwa azụ anyị na ya ka nọrịtakwa aka m bụkwa nwaada Precious Ọkụchukwu Okafọ nke na-ewetala gị ndị Amama n'oge Igbo Amaka. Ọ bụrụ na ị na-afụ m Igbo onyonyo gị Igbo a ịma na anya gị dị n'ebe o kwesịrị ịdị nọrọ ala ka ịkpa nkata otu Igbo ga-esi gaa n'ihu sụba Igbo ọ ga-adịrị nwafọ Igbo ọbụla na mma. Ihe ọzọ m chọrọ ịjụ gị eme ego n'isi ndị Igbo kedu ihe izizi ga-ebu ụzọ tụgharị bụ ihe mebisigoro emebi kịta ghasasigoro aghasa ọ ga-abụ asị gị kịta gị bịa ka ị bịa chi ala Igbo niile kpọkọ ụmụ Igbo niile n'ụwa niile gba gburugburu gị bịa debe ha kedu ihe izizi ga-ebu ụzọ dozie? Ihe izizi m ga-ebu ụzọ dozie bụ maka ịhụnanya na ịdịkọta n'otu ndị Igbo. Onye bụ ihe izizi mee na Igbo agabe ebe ọ kwesịrị ịga. Onye akpata asụsụ Igbo ji dị ka ọ na-anwụ ndị Igbo anọkọtara ọnụ ndị Igbo anyị edenyela onwe anyị aka ka ikpuke n'eziokwu anyị edenyela onwe anyị aka otu ndị ọzọ si enyela ibe ha aka ya bụ nke izizi. Nke ịbụọ bụ na ị na-anya n'ebe ndị ọzọ na Naịjirịa ị ga-afụ na ụmụ Igbo ebe niile ha nwecha ma ụlọ nwecha ọrụ aka na ihe niile dị iche iche ebe niile mana ala Igbo na onwe ya enweghị ihe ndị ọzọ ihe dịka Lagos na maọbụ ịga na Port Harcourt otu esi ebe anwa niile si wee imepe ala Igbo fa na-emepe ebe ndị ọzọ mana fa ya emepe ebe fa
ọlụ aka niile na ihe niile ndị Igbo na-eme ebe ọzọ a na-anụ afa ha gburugburu ebe niile ha bịa kene na ndị Igbo. Ọ dịkwara ndị gọvanọs anyị n'ala Igbo niile ịkpọ ụmụ Igbo dị ebe dị iche iche si ha bịa kene nọ ka anyị mara ihe anyị ga-eme ka ndị Igbo anyị na-eti eti dịka ebe ndị ọzọ. Odilo ọkụ abata na ala Igbo ihe ndị ọzọ niile ga-eso. Ụwa dum ga-ebido fụba ọdịnala anyị na ka anyị si eme ihe na asụsụ anyị ihe niile ga-ebido tobe si ebe anwa because ihe kpatachalụ ndị Igbo ji ihe kpatacha ndị Igbo ji pụsịa bụ maka na ala Igbo anwa o mepesịrọ ka o si wee kwesị imepe. O mepesịrọ ịpụtazi fụzia ndị be anyị ejezia ha jee Lagos ha ga ebe dị iche iche ana ịfụnanya ihe na-aba ịfụnanya nye kpọda ana ịfụnanya akpatakwa ndị Igbo edekwa anata maka onwe ndị ya anata ndị nta edekwa anata ọka ha onwe ndị Igbo ga-afụke ọka mma na ebe ọbụla ha nọ ka ha chọrọ ịnọ ebe anwa nwụọ ha chọrọ dị ma ha chọrọ dị bịa maka o nwere otu nwanne anyị nwoke bịara ebe a mụ na ya na-akparịta nkata ọsị na ya nalụkwana ka ya naruo atọrọ nwunye ya tọrọ ụmụ ya wee tibe mkpu wee yọwa ma ndị ọchịchị obodo ma ndị ọdị ya wee lebe ife tupu ya ewere ego wee nyekwa ndị Igbo ibi ya bụ ndị tọrọ ya ọ na-adị mma ọjọka ụmụ ụdịrị ihe a ndị Igbo ejirokwa n'ife ọjọọ ejiri ihe ọjọọ wee mara anyị ife ọbụla nwafọ Igbo ọbụla tinyere aka na-aga ejiri ife ọjọọ wee mara anyị biko ama m na Chukwu kesị anyị tinye anyị ife ọbụla nwafọ Igbo ọbụla metụrụ aka ọ bụla ego ebe onye obodo ọzọ gata agafee nwafọ Igbo gata ofe ife ahụ ọ bụrụgodị nọ afịfịa ka ọ bụ nwafọ Igbo metụ ya aka ọkachasị ụmụ okorobịa ndị Igbo fa na-agba mbọ na-agbasi mbọ ike ejiri ife ọjọọ wee mara anyị agaghị amụta ife ọjọọ kịta ya bụ fụ nwanne gị n'anya ka anyị fụ na onwe anyị n'anya biko ọ ihe ọ na-ekwu kịta ka anyị fụ onwe anyị n'anya maka anyị na-asị ka a nata onye natazi atọrọzie ya ọ ya natazie echi ma ọ bụ na ọ ka dị ndụ pụta ịma na ebe ọbụla ijelụ n'otu ọbụla ndị ọbụla ifo ị ga-enwere ndị ezigbo mmadụ nwee ndị ajọ mmadụ mana ihe anyị na-ekpe ekpere bụ ka ndị ajọ mmadụ yala ịkarị ndị ezigbo mmadụ ndị ezigbo mmadụ nọ n'ime anyị yala n'anya sị na ọ dịkwa ka ndị ajọ mmadụ ka ihe kachasị agalụ wee soluzie ha anyị Igbo n'idi ekpele anyị Igbo kwesịrị ka ekpele anyị Igbo ụmụ Igbo kwesịrị ịgbakọta onwe ihe ha na-akpọ ọ bụ n'ọnụ oyibo ihe ha na-akpọ National Day of Prayer gbakọta maka anyị Igbo Chukwu ga-anụ olu anyị ụdịrị ihe a bụ ụdịrị ihe ekwesịrị na-eme dị ka gị ifuru nke ịkpọ ikwu kịta a na-ejidekwa gị ya maka ịma mụnwa bụkwa onye ekpere ya bụ na mbọsị ọbụla ị ga-akpọ maka ife anyị ji kpọba gị taa bụ echiche ofu onye chepụta maka anyị agaligo mmadụ dịka m agali abụrụ m amarọ m eme ka mbie ka ndị ọcha abụrụ m onye Chukwu abụrụ na Chukwu larịsị ụla si na ya echefuo na ya chọbụ ime m ka m bụrụ onye Amerịka wee chefuo wee tụnatazie m obodo ahụ wee kezie m bụrụ onye Igbo ife ọbụla Chukwu mee site n'ụbọchị o mere ya ka ọ dị mma amarọ m eme ka m bụrụ onye ọcha ma abụrụ maọbụ ka m bụrụ onye obodo a ma abụrụ ma ka m bụrụ onye ugwu ma abụrụ onye Igbo m bụ ka m eme ka m bụ njekwu n'ikpe ekpere mma adịkwu ifumebe nga na-ekpe ekpere ndị otu ahụ ya bụ ifumebe na-alarụ ụla amụrụ m eme otu a nye ka m ji wee chesi echewesi mgbe di m ka a na-akpa nkata ka amalụ ka ya esi bịa n'ihe onyonyo anụwa ka ya esi nsifa biko fe ewe n'iwe fanyegodi m nke a na nke a bụ nke na-eteli m nri na obi ka amalụ ka asụsụ Igbo ga-esi wee hapụ ife maka mara m nke ga-abụ iji ụmụaka fasị gị na ya na-anụ mana ya mara asụ ọ bụla ife ifele echi niile fabụlụ fadi arọ na abụ arọ ịtọ arọ bifim arọ iri na abụ onye aha tosie bụrụ nnukwu okorobịa ọ mara asụ echi niile ewezi ndị na-achị achị karụsịa nka kezi ndị ga-achị ọ bụzi onye na-asụ oyibo ga-anata bịa gwa agadi nwaanyị nọ na ofu obodo ya na ya emeli ife dị oyibo ka fana abụọ ya na-asụ ịma na aghọtazi maka ụmụaka na-etonite ndị nwere ike na-egekwa anyị ntị kịta
n'aka ọzọ ihe anyị na-ekwu abụrọkwa na ihe niile ị ga na-emezi ga-abụ Igbo ga-abụ mana Igbo, mara na ọ ka bụrụ- esi asụ mara asụsụ gị maka na ịmara asụsụ gị ịfụ nwanne gị ebe ọ bụ na nwanne gị nọ ịsụ ndị ọzọ na-asụ ndị obodo a mana asụsụ gị na-efe Igbo anyị n'ihe niile anyị bụ ihe dị iche kachasị iche n'ụwa niile na-ịpụta kịta na onwe ka gị na ndị isi ala Amerịka si wee kwụrụ maọbụ na onwe nnọọ Chukwu bunite gị nnọọ iwelu nnọọ ụdịrị ha wee gosi n'ihe onyonyo na aka ọlụ gị n'ihe n'anya si na ihe a dị iche o nwere ihe kachasị iche Chukwu nye gị dịka asụsụ onye gị na ebe isi wee bịa ihe ndị ọcha na-akpọ unique selling point anyị kwesịrị ịghọta ya n'akụkụ a wee mara otu anyị ga-esi wee jikọnata ya anyị ga-afụ na ụfọdụ anyị nwa bụ ndị na-eti egwu na anyị na-ejikwana ya wee na-abanyetụ nwa obele eziokwu maka ndị ọzọkwa na-eti egwu bụ ndị ala ọ bụ na ha tie egwu ọ bụ na mkpụrụ okwu 10 dị n'egwu fa ịma na mkpụrụ okwu 8 ga-abụ asụsụ fa weluzi Igbo bụ oyibo tinye n'ime ya nke ọzọ niile bụzi asụsụ fa ịma na tupu ihe na-ekwu bụ eziokwu onye obodo a ga-eme gị ka ịsụba obodo fa ga-achọ ka ịzabakwu afafa fa ga-achọ ka nni na-eli bụrụ nni nke fa nwa o wee bụrụ na ọ bụrụ nsọ na Naịjirịa ka fa na-eme ya na mba ụwa niile dị iche iche enwe ebe ọ ya abịa ịpụta ndị ala anyị bụ ndị mba ọzọ mbụ ndị obodo anyị bi befa nọrọ n'ala bekee ha na-asụ befa na-esi nri obodo fa ife ụmụ fa ndị amụsị tosigo eto ndị nọsi narị 30 na-abịabe Naịjirịa fa na-asụ asụsụ fa na-eli nri obodo fa malụ ife a bụ ife ndị obodo anyị na-asọ bụrụ nke anyị adị eme nke a na-asọkwa ana anyị na ọ bụ na ndị ọcha na-eme nke a na-ejirikwa nke a malụ ndị be anyị na ya eme nke a mana ndị be anyị mụọ nwa ebe a nụwa just afọ 20 ka ị ga-enye ọmazịkwa asụba anyị nwa dị afọ 2 ị na-asụzi ya nne kedu ọ na-achị oche na isi I will buy sweet for you maka o nwere ife ọma ị na-ekwu mana onye obodo a tupu ị mara ihe na-emenụ ha sụba ụmụaka niile amụ bụ ndị Igbo amụrụ ebe a sụba obodo a enwe nwa mfụ n'ụzọ ebe ofu arọ gara aga nwatakịrị afọ ya agbala afa ndị obodo mama ya na papa ya ndị Igbo ka ezi ka unu si wee ba na ofe enyi fa abalị nwafe afa ya bụ afa wee nalụzie enyi afọ Igbo nwatakịrị na-ekwu amarakwa asụ Igbo mana ọ na-ata obodo ata ya bụ kedu ndụmọdụ gị Chukwu ga-enyere anyị aka ndụmọdụ m bụ na ndị Igbo n'ebe dị iche iche na ndị Igbo n'ebe dị iche iche biko kwadobe na ihe niile na-egosi ọdịnala Igbo na-egosi mma dị n'asụsụ Igbo na-egosi ihe ọma niile dị na Igbo egwu niile na-akụzili mmadụ ihe dị mma maka na ịma na ihe ọbụla pụtabakwa na ihe ọbụla na-akwado ndị ọjọọ na-ebidokwa nke ha site n'akụkụ ọzọ iji wee kwuo eziokwu ọ bụrụ egwu niile a na-anụ kịta bụ ihe na-akụziri ụmụaka anyị ihe dị mma mana o nwere ụfọdụ egwu na-enwe ịnekwa anyị ndị na-eti egwu ụmụ Igbo na-eti egwu na-etinye Igbo n'egwu ekwesịrị iji ahụ ike maka onwero ndị ọzọ mfụ kịta na-ebusa asụsụ Igbo dịka ha maka iji gwa gị eziokwu achọrọ m iji onwe m wee maatụ mana ụfọdụ egwu a ndị ọzọ nọ n'obodo ọzọ na ha like egwu a ihe ị na-asụ kedu ihe ọpụta nke Igbo akpọrọ obi mo kedu ihe ọpụta nke akpọrọ kedu ihe ọpụta ụmụ ihe a niile ọ na-enyelụ aka iji gwa gị eziokwu ndị na-eti egwu kịta na anwa ọdịrị otu a na mbụ ihe nchọbụla ịgwa gị mgbe mbụ bụ na onye dịka Onyeka Onwenu na ụfọdụ ndị otu ya n'oge mgbe anwa ha enyekala aka n'ụfọdụ egwu ha gụ onwere onye ọsụkwa gị bụ onye Hausa ọsụkwa gị bụrụ onye Yoruba onye ọbụla ịsụkwa gị bụ onwere
Igbo amaka, ndị eji eje mba. Igbo bụ Igbo daalụ no ndewono ọnwa bụ ya na-akpọ Obiora OBIWON biko nụ na-ekilinu ndị ama ama nke Precious Ọkụchukwu Okafọ na-ewetelu unu n'oge Igbo amaka o mere eme tinye anya gị n'onyonyo. Igbo amaka, ndị eji eje mba. Enwere ọtụtụ abụ nna gị gụsịrị mgbe ị na-eto biko gụtụrụ n'anya ofu tupu ya maka oge anyị na-agụzi kwarapụ ama m n'onwe nke na-atọ gị ụtọ ọfụma iji wee tonite biko gụtụrụ n'anya ofu na nkeji na-abụ iji gwa gị eziokwu nke nlote kịta enwelu enenebe ji ọlụ nke agụlụ maka nwa agbọghọ mana nke nlote kịta bụ nke na egwu Igbo ka ọ welu wee tizie na n'ụdị nke o si wee dị ya mma ịmago ndị Igbo na-eme ihe oge anwa nwecha nwa obele egwu a na-agba eji akwalite ụmụaka wee ji enete nwa obele nwa amụrụ ọfụrụ onwe mmụọ ka nkara gị nwunye dị njọ kamakuru mmiri ga-enye nwa inine si m kwụọ ya ụgwọ mmiri nwa inine si ya eje m ọgọ si m eje n'ọgọ inine isi gịnị inine ezoba inine mmiri sere amụma kọnwa na-eti inine ewo nne nwa ndo inine ewo nne nwa ndo inine dododo inine dododo inine. Daalụ nne obi na-atọ m ụtọ na mụ na gị na maka na mgbe ahụ anyị na-etota na-ekwu maka papa amarọkwa m ka ma gụtachara ya ịgụrụ ya ọfụma ịgụta ya ego m nwa ada echetakwụzi ịma na ife ikwu kịta dịzie m ka akụkọ iro mgbe ahụ anyị na-eto ka esi akọrọ anyị ya mgbe ahụ mana ifugo onye soro akara aka ya na ihe Chineke kwadoro ya ihe ọbụla bụ ihe isi na ị ga-eme n'ụwa maọbụ ebe ị ga-eru ife ọzọ na mụ na gị nọzi kịta ọkwa ya ị na-ekwuzi ya na-anụzi mụ na ọbụzielu na ọmụ na gị ọ bụ ifugonu ndị oyibo na-akpọ modified nwa okorobịa agụ ịmara ndị togolo eto ma onye ọ bụ ma ndị niile tolu n'ala Igbo mana ndị agba ọhụụ ọmụa ka ha na-afụ gị nwa bụzi nke anyị ma the newer version of ịma a na-enwe new version of things so ọ gị nwa bụ nke agbara ọfụrụ anyị fụ ọ dị mma dịka ugbo anyị si ekuzi kwapụ achọrọ m ka inye ofu ndụmọdụ maọbụ ịbụọ ndị chọrọ dịka gị na ndị na-eso gị na ndị bụ ndị nke ndị oyibo kpọrọ fans ndị ihe gị na-amasị achọrọ m ka ịgwa ha ofu okwu maọbụ ịbụọ n'otu ha ga-esi wee bi ndụ ha wee hapụ ịzọfe ụkwụ. Biko onye ọbụla ọ na-adị mma n'ụwa anyị nọ ya ndụ a oge anyị nwere na ndụ opeka mmadụ niile kwesịrị ịtụkwu anyị jụọ onwe ha ajụjụ sị gịnị ka m pụtara ụwa ịbịa mee gịnị ka Chineke zipụtara m ka m bịa mee n'ụwa ọ bụ na ịfụghọ ihe anwa Chineke zipụtara gị bịa mee n'ụwa ị na-eme ihe ọzọ ndụ ga na-abụ tiri zọgbuo na ihe nna ya onye ọbụla bụ ụmụaka niile na-etonite jụọ onwe gị ajụjụ si kedu ihe zipụtara m ịbịa mee n'ụwa ana ajụjụ anwa onye ga-aza ajụjụ ahụ bụ Chineke ana otu ị ga-esi nụ Chineke ka ọ zaa ajụjụ ahụ bụ na ịgbakwute Chineke site na nwa ya bụ Jizọs Kraịst o nwere ihe pụrụ iche o nwere ihe ọzọ mmadụ pụrụ iripụta n'ụwa na-abụ na ya na Chukwu so eje ụdịrị ngọzi niile dị iche iche dị n'ụwa ma ekwensu na onwe ya nwe ụdịrị ngọzi ọ na-enye ndị na-akwado ihe ọjọọ so ihe na-agwa ụmụaka niile tonite soro ụzọ Chineke Chineke ga-akwado gị ama m na ịkpọ gị
ọzọ na ị ga-aza anyị okwu. Daalụ niile ụnụ fọ ka anyị na nwanne anyị nwoke si wee kparịta nkata tata. Onye anyị na-aso wee kpa nkata tata bụ Obiora OBIWON nwokorobịa agụ nke gụrụ obi m. Ama m na unu na-ekiri ihe efere egwu ya eri anyị ji wee bido. Ọ ga-adịrị gị na mma gị bụ onye anyị na ya kparịtara nkata tata. Ama m na iwere okwu ndụmọdụ niile ya bụ nwa amadi nyere gị tata nke ị na-emebi ihe ọma jidesie ike ị na-eso ụzọ Chineke na-eme ihe dị mma. Ọ ga-adịrịrị gị na mma gị bụ onye kiriri m site na mba niile ụwa niile gbaa gburugburu. Aha m bụ Precious Okochukwu Okafọ nke wetara unu ndị ama ama n'oge Igbo Amaka. Ọ ga-adịrị gị na mma chebiri m n'oge a izu ụka ọzọ ka emesịa udo chi ya na ndụ gị.